Akwụkwọ nke Nehemaya isi nke 13. N'ụbọchị ahụ, a gwara akwụkwọ Mozis n'ihu ndị mmadụ. E dekwara n'ime ya na onye Amọn na onye Moab ekwesịghị ịbanye n'ọgbakọ Chineke, n'ihi na ha apụghị izute ụmụ Izrel na achịcha na mmiri. Kama ha gọrọ Belam ka ọ lụso ha ọgụ, ka o wee kọchaa ha. Chineke anyị wee gbanwee nkọcha ahụ ka ọ bụrụ ngọzi. Mgbe ha nụrụ iwu nke ha kewapụrụ ndị niile a gwakọtara ha n'etiti Izrel. Tupu nke ahụ, Eliashib onye nchụaja meghere ọnụ ụzọ ụlọ nke ụlọ Chineke anyị, ebe ọ bụ onye ikwu Tobaya. Ọ kwadebere ya nnukwu ọnụ ụlọ. Ha etinyelarị onyinye, ihe nsure ọkụ arịa, 1/10 nke ọka, mmanya vaịn na mmanụ, nke ezubere maka ndị Livai, ndị ọbụ abụ na ndị nche ọnụ ụzọ, na onyinye nke ndị nchụaja. Ma n'oge niile anọgideghị m na Jerusalem, n'ihi na n'afọ 230 nke ọchịchị Atashtashi, eze Babilọn, abịara m n'ihu eze. Mgbe ụbọchị ole na ole gasịrị, mgbe m bịarutere Jerusalem, aghọtara m ihe Eliashib mere Tobaya n'ịrụ ụlọ n'ogige ụlọ Chineke. O wee tụọ m nke ukwuu, m wee tụfuo ihe niile dị n'ime ụlọ ahụ. Mgbe ahụ, akụkụ ụlọ Tobaya nyere iwu ka ha gbaa ụlọ ndị ahụ ọkụ. M wee weghachite ihe dị n'ụlọ nke Chineke, tinyere ihe ịchọ mma na ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Achọpụtara m na ereghachibeghị m oke ndị Livai, na onye ọbụla agbaala ọsọ gaa n'ala nke ya, ma ndị Livai ma ndị ọbụ abụ na-arụ ọrụ ahụ. M wee kpọghachite ndị isi wee sị, gịnị mere eji hapụ ụlọ Chineke, chịkọta ha ma tinye ha n'ọnọdụ ha? M wee weta 1/10 nke ọka, mmanya vaịn na mmanụ n'ụlọ nkwakọba ihe niile na Luda. M wee mee ka ndị na-echekwa akụ nke ụlọ nkwakọba ihe dị n'ime Chineke m na ọfịs ya. N'oge ahụ, ahụrụ m ndị na-azọcha ebe a na-azọcha mmanya n'ụbọchị izu ike n'ime Luda, ndị na-ebu atụrụ, ndị na-ebu ibu, ịnyịnya ibu na mmanya vaịn na fig na ihe niile dị arọ, ma na-ebuga ha na Jerusalem n'ụbọchị izu ike. M wee mee mkpesa megide ha n'ụbọchị ha rere osisi vaịn. Ndị Taịa bikwa n'ebe ahụ, ndị na-ebuga azụ na ụdị ngwa ahịa niile, ma na-erekwa ụmụ Juda n'ụbọchị izu ike na Jerusalem. M wee bara ndị isi Juda mba sị ha, gịnị bụ ihe a unu na-eme ma na-emebi ụbọchị izu ike? Ọ bụ na nna unu ha emeghị otu a? Chineke anyị emeghịkwa ihe ọtịtị a niile bịakwasị unu n'obodo a? Mana unu na-eme ka iwe na-arị elu n'ahụ Izrel site n'imebi ụbọchị izu ike. Mgbe ọnụ ụzọ ámá Jerusalem malitere ịgba ọchịchịrị tupu ụbọchị izu ike, nye iwu ka emechie ọnụ ụzọ ámá ma ghara imeghe ruo mgbe ụbọchị izu ike gasịrị. Ụfọdụ n'ime ndị ohu m tinyere n'ọnụ ụzọ ámá ka a ghara ibu ibu ọbụla n'ụbọchị izu ike. Ya mere, ndị isi na ndị na-akwagharị ngwongwo niile nọrọ otu ugboro, ma ọ bụ ugboro abụọ n'abalị niile na-anọghị na Jerusalem.
malite n'oge ahụ ha anaghị abịa ọzọ n'ụbọchị izu ike. M wee gwa ndị Livaị ka ha nọrọ na nche ma bịa na-eche ọnụ ụzọ ámá nche iji mee ka ụbọchị izu ike dị nsọ. Chineke m, cheta m n'okwu a, gbaghara m dịka ebere gị dị ukwuu si dị. N'oge ahụ ahụkwara m ụmụ nwanyị na-alụ nwunye ndị Ashdọd, Amọn na Moab. Ụmụ ha na-asụ ọkara asụsụ Ashdọd. Ha enweghịkwa ike ikwu okwu n'asụsụ Lewes dịka asụsụ ndị ọzọ si dị. M wee bara ha mba, kọchaa ha ọnụ, tie ụfọdụ n'ime ha ihe, dọpụkwa ntị ha. Werekwa ọzọ maka Chineke, unu enyela ụmụ unu ndị inyom nye ụmụ ha ndị ikom. Unu enyekwala ụmụ unu ndị inyom ụgha, ụmụ ha ndị inyom maka ụmụ unu ndị ikom, ma ọ bụ maka onwe unu. Solomọn eze Izrel, ọ bụghị mmehie nke ihe ndị a? N'etiti ọtụtụ mba ọ dịghị eze dị ka ya, n'ihi na Chineke ya hụrụ ya n'anya nke ukwuu. Chineke emekwakwa ya eze Izrel. Ụmụ nwanyị a na-amaghị ama mere ka o mehie. Anyị kwesịrị irube gị isi ka anyị wee mee nnukwu nsogbu a niile ma mebie Chineke anyị, ya bụ ịlụ ụmụ nwanyị ndị mba ọzọ. Otu n'ime ụmụ Jehoiada nwa Eliashib onye nchụaja bụ nwunye Sanbalat onye Horoni, mana achụpụrụ m ya n'ime m. Cheta ndị ahụ, Chineke m, ndị na-emerụ ndị nchụaja ahụ, ndị nchụaja na onye ozi ya na ndị Livaị. Mgbe ahụ emere m ka ha dị ọcha site n'aka ndị mba ọzọ niile, kesaakwa ọrụ nke ndị nchụaja na ndị Livaị. Onye ọbụla nọ n'ọkwa ya, ma maka ịkpụ osisi mgbe ụfọdụ na maka mkpụrụ obi na mkpụrụ mbụ. Chineke m, cheta m n'ezi ihe.